You can only and gas. Okay. So ya ibere nga atawo mụ na ndị obodo m wụ ọgbọ kwe gbarala na anyị ga-emela osu n'ume na ohu n'ala ọgbọ iji hụ na ọganihu dịrịla ndị mmadụ ka ndụ dịrị ndị mmadụ si ka anyị mela osu anyị mela ume anyị mela ohu ka mmadụ niile wuru otu ihe ọma nwike mere anyị n'ala ọgbọ ndị obodo ekpegbara kwani a na-azụ atụrụ ha ego ihe awa aja kansụl ha niile ihe awa aja ama ogbu 13 ihe awa aja shi na kansụl ha ama ogbu 13 ihe awa aja shi ya so mụ ikwere kwe m ikwerere ekwere mụ ikwere kwe m ị ga-esoriri n'ime ya Chineke biko gbaghara anyị nye anyị ndụ ogologo nye anyị ịdị n'otu nye anyị ịhụnanya nye anyị ọganihu anyị hụ na ndị okenye na-eme nọ ebe a ndị okenye ihe onye eze anyị gwara anyị ọwụ ihe ọnụ niile kwekọrịtara ka okwugo uche obi ihe ọ gwara anyị sọ ndị ọgbọ chọrọ imela osu na ume ọwụ eziokwu ka ihe na okwu nna anyị ihe ikwu anyị na-akwụpụ ihe ọjọọ anyị na-akwụpụ ọnwụ ike anyị na-akwụpụ alụta amụ nwa n'ụbọchị keta ụbọchị orie ụbọchị afọ ụbọchị nkwọ ụbọchị eke anyị na-akwụpụ osu na ume na ohu anyị na-akwụpụ osu na ume kwụpụga ma ohu onye si ihe anyị megharịghị ma osu ahụ ga n'ụlọ ya ga-ebiri o ume ga n'ụlọ ya ga-ebiri o onye sịkwara ihe anyị megharịghị mma jebugo okuku ụzọ lakpuo nke a ga m hụrụ ha bịara bịa eke ogbe egwu nke ekegbere na ogbe egwu nga ogbe a nọrọ ruo taa na-eru ama 14 ọkwa ihe ọma ka anyị bịara bịa ịkwadoro ihe na anyị na-akwụpụ ihe ọjọọ ga-apụ na eke pụọ n'orie pụọ na afọ pụọ na nkwọ a na-akwụpụ ya ga-akwụ ya na mmiri akwụpụ ya ebe ahụ ihe na-adịghị ọcha ọ na mmiri ga na-asụ ya adịghị ọcha nụ n'ọgba akwụpụla ya taa dịrị a mara mma dịrị mmadụ nga anyị kwuru ihe weta emezuoro anyị na n'aha Jizọs anyị bịara ime ka ọganihu bata n'ala ọgbọ ọ bụrụ ihe mmadụ ugwu n'ihe agbara bụ taa ka anyị na-akwabie anyị kwabie ọnọdụ nwere ọganihu anyị jiri udo ga-eso anyị ala onye jiri ihe ọma bịa nga ihe ọma ga-eso ya onye jite nke ọjọọ bịa ihe o jiri bịa sorokwe lawa onye so ọ ga-adịrị ibe mma ọ ga-adịrị ya mma ihe ọbụla mmadụ tinyere nwoke ihe ọbụla mmadụ tinyere nwaanyị ọ bụ ihe a ka ọ ga-ahụ ka anyị na-amacha gị ihe ewe eko na akọrọ anyị ji eme ka ị dị ọcha ya wee eko na akọrọ anyị amachana gị macha ụmụ ihe niile ndị ka e wetara n'ihu gị n'aha ha aga m ebitu ka aka o mekwara gị mma
otu anyị siri kwu ya otu a ka ọ ga-esi adị n'Eke, otu a ka ọ ga-esi adị n'Orie, otu a ka ọ ga-esi adị n'Afọ, otu a ka ọ ga-esi adị na Nkwọ. Ahịa n'ụbọchị anọ site ugbu a ruo mgbe ebighị ebi. Aha m Olivia Eze nwa. Echi m ụmụ drago bịa. Ụmụ drago ọgbọ. Anyị gara kweta aja ala ụmụchakọ. Aja ala ụmụchakọ nọ nga o. Aja ala ụmụchakọ nọ nga ọ nọ ya. Ma ekwere ha ekwe ma ekwe ha ekwele ho. Eze ala ebe ụmụ onye na ala ọgbọ. Nzuwu ihe ọma. Nzuwu ihe ọma, nzuwu ihe udo. Nzuwu ihe ọganihu. Gamsi ya dịrị mma. Ọ ga-echite taa dịrị mma na-aga n'aha Jizọs. Ụbọchị Eke, ụbọchị Orie, ụbọchị Afọ, ụbọchị Nkwọ. Ihe awa ala ọgbọ. A na-ama gị nzu a iji machapụ ihe ọjọọ niile ka ihe ọma bịa erewe ire n'ala ọgbọ. Ma ndị bi ọdụ ije ma ndị nọ n'ụlọ, ọ ga-adịrị onye ọbụla mma n'aha Jizọs. Bịa wepụgara anyị ihe ọbụla bụ ihe n'otinye anyị. Biko. Number one, where can Taa. Taa. Ka a na-ekwu na osu anụzighị n'ala ọgbọ. Ume anụzighị n'ala ọgbọ. Ogu anụzighị n'ala ọgbọ. Enwe ndị ihe eji wee gọrọ ihe mgbe aha. Mmụọ niile agọrọ ha ihe. Anyị anapụga ha ihe e nyere ha n'ike kama na anyị na-agwa ha sị na anyị ji ehi were agbanwere. Ha elekwawa ehi ma ha ra anyị mmadụ. Enwe ha ji mmadụ eme.
anyị ji ihe a na-agbara onwe anyị n'ala Ọgbọ. Enweghị ihe dịka Osu, enweghị ihe dịka Ume, enweghị ihe dịka Ohu n'ala Ọgbọ taa. Site taa gawa, anyị ji ihe a sị ihe niile nwe Osu, nwe Ume, nwe Ohu, ya elekwa ihe na onye anyị jiri gbara onwe anyị o, ya dọwa ya onye gburu ihe o gbutere n'isi ya. Mama, okay. Olu ụmụ okorobịa bịa pụpụta ya otu unu hapụ gaziere ya ihe ya garawa kee. Sita. A na-agobi ihe gbasara Osu na Ume na Ohu na ala Ọgbọ. Ịnọchitere anya ụmụ ọkụ. Ịnọchitere anya ihe niile anyị kwuru ebe a. N'otu a ka ọ ga-adị site ugbu a ruo mgbe ebi ngwakọ ya n'ala. Anyị na-ekwubi okwu taa. Si n'ala Ọgbọ. Emelala Osu na Ume. Ọwụ nwoke. Ọwụ nwanyị. Ọwụ ikwu. Ọwụ ibe. Ka ị gara gị. Ekwuo. Mee dịka ọwụ ya mere. Na-ewerekwa ihe na-awụ ha aha mmadụ na-agụ mmadụ ibe. Anyị na-ekwubi okwu. Ihe rote n'ikpọkwa ihu. Ka anyị na-ekwukwe nsọ ọ ga-ala. N'ime obi anyị niile. Anyị emelala. Mmadụ niile wụ otu. Onye gara nga ibe ekuru mmiri ṅụọ ọ gaghị egbu ya nsọ. Agbanwetele lekwenu ihe wụ Osu na Ume na Ohu na ala Ọgbọ taa. Ma ọ wụrụ ma mmadụ Chineke nna kere otu o siri ka ibe ọ bụ ọnụ ka ejiri mee ya ndị ọnụ ka ejiri bịa machia ya taa. Onye ọbụla akụkọ agaghị ịgaga ikwugharịa ha ma chụwa anyị na nna bịara bịa eme ma ọ nụkwa n'ogo.